Obodo ego na-agba ka na-agba egusi. Na-agba ego ka na-agba egusi. Ah, kwa njinji ji n'abalị. Hai, ọcha ịpụtakwara iro. Hey! Mgbe nsị ka ndị nyụọ mamịrị n'iro wee pụta n'iro wee bụrụ na mmadụ nọ n'iro karịrị ndị nọ n'iro. Ọkwa ya. Ọ bụ na ndị nọ n'iro okwu batara n'ime wee nye anyị ego dịka ndị anyị otu ndị nọ n'ime ụlọ si nye anyị ego. Ọcha kịta ihe anyị na-akwadobe kịta bụ ịkwafe Ghana. Ọkwa ya. Anyị si Ghana anyị ejebe Ivory Coast. Anyị sizie Ivory Coast anyị abanye South Africa. Yes. Anyị sizie South Africa anyị abanye Angola. Mgbe anyị ga-ejekọrọcha ihe a niile ọcha nwanne anyị eburu ike. n'ike anyị ga-eji Anyị eburu ike. ụgbọala ka anyị ga-eji nọ plen ka anyị ga-eji Ọkwa ya. anyị ga-egoro plen ndị ego arụ otu a. Jehova sị na ụmụ ka o si aza adịrị. Onye ọ ga-emere ebere ka ọ ga-emere ebere. Chukwu anụ ga-emere anyị. Nnọkwa ọcha kiri ihe nsusu nwatakịrị ke nnọpụta na olecha okenye dị ka mmụọ ọgwụ ya ọnwa nụ okpukpe ọsụ shaa ka eke gafere onwe ike imepe ọnụ kelee mmadụ ekele. Ma emere ekweta ekwe ewe n'iwe iwe ga dị n'ọkụ ka nje ka m jụọ ya enwere ka mmiri si ebe n'obi ụgbọ ka ndị akwụkwọ ụmụaka ahụ na-adị ahụkọ aka ya na ahụkọ ihe akata anyị. Just say bye no. Gaffe look at us in the morning. Okay, you okay? The music. How about one? I'll be married for Nanya. After Girana, Mbosa, we cannot be good without berry. Me if it is Canada, Capita Caniki. I didn't man now. I'll be Madame Nabago. When you were him and I bury no way of any wine. Not when they come on your way. I'm not going to get you. Oh, no man, each or come on the way. Only thing I'm listening for my own. I'm going to go. When you pass a walk in a while, you got him and there never a boom. Never would you put Jana? Oh, go ahead. Give me Ipia Canana, Capia Caniki, Capia. Hey! Bam, You go wild. Map is a camera. You look away so when I am. I'm going to jump. Oh, they will be well. Come on, go there. You man na boon kan. You can see me zemo ko ya de. I was like am na kosa na kosa yi oso. Na be mo ade. From oh, they will be mo na ya wa. Oh. Oh. Come for the woman am na na. Oh. Also, Emana Machineke. Oh, but hear you. I got not just now. Can you came as if you cook like an arm? We want you can. I say, take a biscuit, take a biscuit, a benguma, Nabanina, when I will go now. Kabiga, I won't come and wait. Jibby, my king cannot go berry. Looking at my way, never taking it. We keep going to have for Ryan. You know, they can bumble, so some look at our wine. I want to get out of wine about a woman. Why enjoy what you are saying 9 years ago? Why did you do Jamana? Not one but about a week. Get that over, go beer, Monotonia. Oh, yes, I can do it when I pretend that to be worse. I can't buy that. Madam, I won't go. Madam, Madam, which I did the Mamma, me had the cargo, Morana, the castle. So I'm going to get caught. Young Pachapon, young gay, Pachap. Young Pachapon, you Pachap me. No, I'm well, I am out of premium. Come work. Muchum, Edima Coro, would I get your name? Eh, what up? Hey, Jinuayo. I call IGA.
Come on. Hey. Ini nang ba ka? Banyak. Nke biazi bia banze mmiri a ka ihe ọkwa na. Apa yang muni chọrọ ịgwa nkịta. Maka mmiri a na-agba wara. Ọ ya anapụta mmadụ. Ihe chọrọ ịgwa nkịta bụ achọrọ m ịnụ ụlọ anụ. Nwa ahụ ekwuzi okwu ntụchara. Achọziri m iburu ebu ka m mee ego n'isi. Chọrọ ịlụ m. Nke i kwuru na emu abaghị the idea uche m adịghị dị. Uche chọrọ ka ọ banye. Achọrọ ka ọ banye. Ka ihe niile a ka ọ pụta ife. Achọrọ ihe nso. Izu kwụrụ ike agụgụ iwu na. Okay, no, na ibo zi sari chara elu. Me ma hi ko si ni. Oke ha bụ mezie nne ya, oke ha. Ihe nna gwa ọbara, mgbe ọbara mkpọrọ okwu. Ugomma. Nwanyị abịa gbagbo. Kedu na me ba? Come on, go inside. Gọma na ada mgbe ọbara ka nna dị agwa gị. Mmiri ihe na-abịa ebe a agbasaziri mmiri na ebe a. Nwanyị abịa nnọọ kịta kụọrọ mmadụ ọrụ. This month, Nah, those guys no pay out. What about the woman? I don't know see with them my guy. Oh, they are not going to come Oh my man. About those boys, all my brothers, suppose over there, and so over there, push him over there. But I'm not in my pocket, man. I used to take people mutapo. See, can bring my bike here. Nakabu bike rider in my house, or that and about no lebe. Can't cut like this. I can't mention a crew. Once more, if you can get us a dress, child, a little more like Bachandia. Naga. Nah, grow the girl. If I can make a the girl, it be to Subramo. You did it over there, so fast. Now, never really sick again. I mean, for nobody love what you check out womb. Eh? Man, can nobody say, man. No, I should go to send the Kukula, and meow. People told me if I take Sugido, but don't make it. If I got a woman, oh, but you make an and the police and Pamuto. I got to know how. But I forgot them back away to make a yen minute. A yen minute. I went to Kobachara Hebrew, where Gala police. Drop up na station. Now 20,000 can't take para yesterday. But I go. You go now. Only but I go no man or no case and they No, we are my brother. Bible said that na money would defense. If na there na. Can you go na? Chidem. Imana. Abia na hiba sale ejija, nwe ka esi eme. Tutu ibanye n'ihe a na-arụ. Ị ga-eme ihe ndị oyibo na audition ya ntule na nwale. Ya mere aga m enye gị ntule nke ga-eme imecha ya anyị wee kwete na ị ga-emere anyị na ọ bụrụ na anyị nwee ebe anyị nwere ngosi dị iche anyị bụ ụzọ anyị sị gị ngwa jee lechara anyị ilecha ịpụta tutu anyị bazie jee pịasazie ndị mmadụ isi ghọta ihe m na-ekwu. Nwale a ga-abụ anyị were ya na gị na gị nwoke na-eso okwu ma ọ bụ gị na di gị na-eso okwu kedu ka esi ya ebe dịka ezigbo nwaanyị bụ otu ahụ dọkịta ka m mezie na ọmụ abụ di gị ahụ ma ọ bụ enyi gị nwoke ahụ ka anyị fụgoro ka esi mee ọ tasuru na Biko, baru, oh, biko zenu, baby, biko zenu, aga me kwe posozo, biko no, baby, biko no. Wait, jirumayo, otaki esiyosi, otaki sayo, jiruno. Kapo ngaka, biko, jirumayo, moyo ke jara chofe dioko jirumayo nam. Otaki yesu, jiruno. Kenya. Ewana no. Ota. This month, I want na hafa. No. No nam. Abro ko yechelo.
na-abịa. Kwuru m ihe ekwu. Hai! Ekwu m ihe ekwu. Elu m sena. Elu na m sena o. Chidinma, Baba said it's okay. Can you get a what's no audition? Audition? Audition film. Oh. Film one. Lolo Maki can be able to film Chidinma. Eh? Where Boro can kill or eat a person or Chanel? Where I knew, I can feed the pot. Eh? Not me. Where Boro Boko audition money? Chidinma. That first and last day another time. Where no like give me yet film no la. It try also. Mwegi. Mbaka mo for Ogara. That first and last. Mama Christmas. Ai. Ada kila gara kami punya. Bunga ni tefusen na. Tefu bunga bunga tefu bada. Kedi yang gene. Hai. Iva anak buan nafu. Hai. Kedi ogas kau yang mesti orang zaman yang ini. Hai. Orang ni bukan ni pulau ni. Baik. Emang kau nak batera. Lolo. Le ngosha. Jidere wine Chidinma. We lami ono. Lami ono. Emang kau iya cakap lo wabong kita. Top bobo anya bela lolo. Akozimi henka. Kau tu nombor depan dekat kaya nak bosin kali. Lo ibu lo muka kau jidere wine lami ono. Desmond, ini kuinya. Ini betul ini kota ham. Ini kuat deh semua. Chidinma dia kuterem. Dia kan dia jije. Senaya ga choka yana eme jije. We bido, we nye ya otule. Maka mana mau ga agafe. Ni ebu ezigbo nwanyị. Na anyị ịkpasuru iwe. Ebeze na ayo ebiko, keki esi yo ebiko. Megide obido na egosim. Ihe na nso na ebe no cham. Onara mo no mira. Mo no. Ne anu esio na gidi me. Na gini me siwa. Efuke ko ore oyo ta jimne. Di desimo. Ihe mere na bo egbuo m iwe. Elie m isi. Iwere aka n'itie nwata. Iwere aka ekpe. Dọcharata ya. Ọ na-adị mma. Etopo nketa akọrọ gị izikọ ya ka ọ fụ na ọ bụrụ mbọ ka ị tụrụ ya. Anyị ama nyocha je nyowe, anyị ama mbupụ je rachara. Ọcha enwe ike na ndụwa ije na ngada nwanne gị nwaanyị maka ebe a bụ ha ma egwuregwu. Anyị achọghị ka anyị na enwe esemokwu. Anyị ama mmejọkwana gị. Ekpere anyị na-ekpe bụ Chukwu mee ebere ka ị ghara imejọ anyị. Ka iru anyị na gị wee dịkwa mma. Ewenye n'ụdị ihe ọzọ. Mana ọcha ọ bụrụ na uche gị na-eje ebe a mgbara pụlata maka na o nwere ike mekata gị ọnụ a maka ụmụ nwaanyị bụ ekwe ọ bụ itizie enye nke nsu enwere n'ọnụ nwoke osi ụmụ nwaanyị bụ ekwe o nwere ike mekata gị ọnụ ahụ ya kwụrụsị ọtọ ka mbọ burusu ọ chọba ebe ọ na-abanye n'ihi ya ọgụnwa ka ọ dịara iji aka gị gbara ụkwụ nwụọ. Befulia. Achọkwa m ụdị ihe. Ekpe. Ọ ga-echekwa m ihe ọ bụ ihe egwuregwu. Ọ na-akpị na ya. Gbakwa ya nwa na-ewekwa iwe ọkụ. Ana m ewekwa iwe ọkụ. Ọ dịkwa ka onye egwuregwu. Ihe ha nghọta ya n'ụdị ọzọ. Nsogbu ọ bụ onye iwe ọkụ. Ọkwa n'obi ụka na-ebe akparamachi isi nwa ọkụ. Mụ na-ewe iwe oyi. Ọ chakwa ịma nkwere onwe. Ọkwa na ose dị ya. Ihe na ha achọ ihe akịta bụ ka iwe wee Desmond echi ka o tinye anyị na moto n'ime nderi ka o bu anyị wapịa. Ihe anyị ebe anyị enweta onwe anyị bụ na welcome to Nigeria. Ndị ga ọkada nọ n'Ugwumba arọchi ya mụ na dịka ijiji na isi onye buga n'ure. Mbọchị ahụ ịgbaga agbada ị na-agagharị ka fada enweghị parish. Ị na-eje ka onye na-akpa alụmi mgbe ahụ ofu oge n'anya iwe ọghọta ihe ime na onwe gị. Mana nke akịta anyị nọ ebe a na-esuru anụ na-enu azụ.
Ogene bụ nka. Enweghị m bụ n'obi. Enweghị m bụ n'obi ogene. Mụ ahụ onye iwo oyi. Iwo ọkụ na iwo oyi. Ekweghị ekwe. Nwanne m. Ọ ga-asụ wuruwuru na ntị. Ma anụ na ịma n'otu ama ya ama na anyị na ụmụ nwaanyị na-apịtọ. Ma ya ka fọdụzikwa nke Ugomma. Ọ maka ka m ji agwa gị ya na ihe a gị na Ugomma na-amịgharị ụfọdụ oge mhụ gị ịga wam ewere amụma mmiri ịga wam mfụkwa bụ Ugomma ọ gakwa wam ịwụkwa okenye o kwụsịkwa ihe anyị na-eme ọdọkwa mma imechu onwe gị afọ. Chere. Aja mbele a ka ịkpọpụtara m ebe a n'abalị. Aja mbele a ka ịkpọpụtara m. Echere na onwe ị na-agwa m na onye ebe ji amịtara anyị ezi mkpụrụ na ihe anyị gbara n'ụzọ na ọ ka anyị jebe ebe dị otu a bute ike. Echere na onye ka ị na-akpọrọ m. Chere. Ọ maka na m kọvara gị kpuchie gị tee gị ude tee gị mmanụ wee mee gị ihe niile mechara gị ihe niile mbọsị. This one don't very red-handed, blue-handed, black-handed. We think na chidemma ebo na amion. Ina amion. Ye je no yo wala ya de kai. O doro gị anya ihe mụ na Chidemma na-eme. Gịnị gun na Chidemma bụ o gosiri na ya chọrọ ịba n'ihe a na-eme atụba fim imewe ihe ejije msi asogbu adịghị na m ga-edu ya audition ka mụ na ya na-eme. Ị na-eme audition? Makara m kpuchiri gị ka ọ fịọ ka tee gị ude. Makara m kpuchiri gị tee gị ude tee gị mmanụ mee gị ahụ nke ka ị wee bụrụ ezigbo mmadụ n'ihu desịrị ọkpụ na mma n'iji asụ ndị asụsụ abụọ saa gị otele afọ otele gị. Nsogbu adịghị. Ị na ha ekwu ka a ga-asị na ịwụ ụkọchukwu na-edu ụka onughu na aha holy nweje ịdị nsọ n'elu ịdị nsọ. Nsogbu adịghị. Mma gbasị okwu nọ mbọsị ọ ga-acha ị ga-aghọrọ ya. Eme anya nwa bụ ekpeke adị ezuzu adị m ehihie anyị ama anyụcha aja enyobe mma ngwọpụ abụọ dị rachara n'anya kama m ga-apịta onwe m n'ime ụlọ ahụ niile gbaorigo bata. Ọ kakwara gị mma maka ị na-ekwu onye na-edo ụkọchukwu na-edo ụka unu ga na-aha. Nsogbu adịghị. Mbọchị nta ka chọọ na wee ji ekweghị ekwe gee ntị ime ụdị ego a Chineke na chi bunye anyị kịta o bunye anyị ya asaa ga-ama na mmadụ batara. Chukwu jikwa nnọọ nwayọọ wee na-amụnyere anyị azụ n'ofe. Ọ bụkwa azụ free. Ihe ọ na-enyekwa n'anyị bụ azụ fresh fish, azụ ndụ nke isi ya na-arụ otu a mbambishi ịtara ndụ point and kill. Ịma mgbe ya azụ moto anyị ga-azụ wee buru ya na asaa ha ga-ama na anyị anatago na mmadụ bata ndị nwere isi ndị na-ekwu ọdịka mmụọ dịka mmadụ dịka mmadụ bata. Mana stainless sana ko za ni go call sharp. Hello, Madam Stem. Can I mean, one phone and you were about that cheer. I'll go with what I got there, lady. I get a name. Oh, I've been up for the blind, man. Yeah, I can walk over. Yay! Oh, my governor, I'm a birthday. No one. Can was your up here, member. I buy the replica. I didn't buy your cook. Yes, your picker. Here is one piece now, record your bamboo. I ain't got to do with you down when you're not. What? You want to see the wine, look wine. Okay, ballet. There, oh. You need in our nearby no chair, Yahoo. There, man. There, one man. I saw. Can you name
Nwa gọvanọ na-elete ọsị na ya na-eghe ọkụ ya seriously. Ka anyị banye n'ihe a na-arụ. Anyị banye n'ihe a na-arụ wee mee ndị mmadụ obiọma. Chineke nwere ose. Ọ na-ebutu. Anyị banye ebe gọvanọ. Ihe ọ kwụsịrị ya bụ na anyị aba ebe president. Anyị banye ebe president. Anyị ejebezi ụwa niile. Ọ gwa nkurikọ. Chi anyị dị mma o. N'ezie chi anyị mara mma o. Chi anyị bụ mma obodo gwụla. Ihe ọma ọ na-emere m. Amaghị otu m ga-akwụ ya ụgwọ. Ekwesị ntụkwasị obi ga-abụ nkwa kwere. Aga m ekwesị ntụkwasị obi ga-abụ nkwa kwere. Di anyị. Egwu a na-agbasị. Mmelekwara egwu a ọmaka. Akwa ifuru ya? Ndị a gbara ncha. A na-echichara egwu a na-agba. Nweta ihe ukwu ha na-eme, nweta ihe ha na-ete. Ha nọkwa ya? Ha nọrọ ya? Ha nọrọ ya. Na-alakichara egwu a ha tere. Nke a bụ ọcha bụ ihe na-ete, nweta ihe ukwu na-eme yikwu. Ọ na-efere ya. Ha nwa tinye n'ụdị egwu a ihe m ga-agba n'egwu. M ga-agba gị ogwu. Mgbe o tinye m aka n'ukwu ifuru ya. Anyị na-ete. Ọ na-efere ya. Alachicha m egwu ha na-agba mba na-egwu ihe m ga-ete ihe m ga-elogbo okoso egwu a na-agba ihe m ga-agba n'egwu ihe m ga-ete ịja m ga-ete. Good afternoon. Ọ dị mma. Isi gị bịa fụ anyị. Anyị fụgo ha na nne unu gba ncha n'egwu alaikwana m egwu unu na-agba achọ m ekwusi ụmụ gba o chọ ka etinye gị na ya. Ọnwa egwu ka atụrụ aka nwa nsogbu adụ akwịka na ya ọnọdụ anyị na aka anyị ji ozipụta ya anyị pụta ka anyị na-ekpagbuo ya mma ịrahụ ụra megide obi ya anyị na-apụ nne ndị atinye m n'egwu a ihe m ga-agba n'egwu ifuzi ha ị na-amacha ka anyị jiri ya nwayọọ ndị ahụ ha karụ m egwu agba mmadụ ga-egwiba na ị ga-ekopụ n'ofu ebe mba na-egwu a ihe m ga-ete bụ pọpọpọpọpọpọpọpọ ga-abịalawa biko achọrọ m ka ọma ka ịchọzikọ ndị atinye n'egwu mmepe Mba sheba hapo biko. Chini magabeba kote mpanganyo mamre. Ona be kote mbola kamganyo mamre. Akota ile nyoma mamre ba. Get away Dikeh. Get manga ba akota ile. Mungu mia. Biko chuku kamchina haro ke sheba hapo. Bochozo. Ka biko. Ote ko. Ka pa mina. Chini magabeba. Chini magabeba. Biko chuku kamjaro ke shekwe ba mngeti kwa mbo. Você usou tira para minha pá. O tiro que ela menina.
Kalau cinta tak tiba. Cuma ada tiba. Cuma berdua lagi yang macam lain. Wajah. Cuma apa? It's kamu. It's kamu. Kamera orang. Oga kuna ekweke kwa chogo yero moja bo. Oga kuna yero moja bo. That's good. Well, now. Okay. Iji n'aka na ọ bụrụ Ugomma ka ọ na-abụgharị. Agaghị m ka ama kwanyedoro m. Ukwu na-ere ya ọkụ. Ukwu na-ere ya ọkụ. Nwa m ofu ebe. Agwara ka ụzọ agbara agwa. Achọ ebe ọ ga-asụ ya, ebe ọ ga-asụ ya. Mgbe ọ ga-agbapụ, mgbe ọ ga-agbapụ. Ọ dị ka ijere eke ọbịa gị, eke amụsụ. Ebe ka isi? Ebe ka isi? Chelo. Ị na-achọ ịgwa m na ọ bụrụ Ugomma ka iji efu? Ekweke bụ agadi nwoke dị ka ị na-agbara onwe ịmakwanye na onwe ugwu imenye onwe gị ihere n'ihu n'ebe a ị naba aka ma ama ndị maka na o doro m anya dosie nke ike na ife agbamụzọ erika kamgbe iji bịa ebe a nwere onye gbakwụrụ mgbọ ancha niile ka dị loaded ihe anyị pakịrị n'ukwu original ya nwebụ onye agbọbe mgba gbakwara agbapụ mana ka m gwa gị eziokwu ọkwa na ịgbapụgo ọkwa na-enye ego inye ihe ha kadawa anụ mgbe m ahụ bụ ọpụpụ adịghịkwa na ya etu ọgụgụ mmadụ ime etu nwatakịrị ime ude ga-edekwe ihere ahụ emerụ ihere ahụ emerụ gbogbo na-ereghị ọkụ gbogbo na-ereghị ọkụ ime nkwụsị okwu gwa n'okwu a sị na nwatakịrị ihe ọ na-amụrụ anya wara tụwa ya n'ike na-akwa akwụ ọ kwefuru ịra ahụ ụra
Ị na-ara ụra. Ihe ga-ewute m bụ mkpụrụkọ na ị ga-ebu maka ọrụ m ga-ebu mkpụrụkọ na ị ga-ebu nwata gị ihe ọ na-amụrụ anya ụra atụwa ya ọgba m nkịtị ọgba m du mkpumkpu rarara ị na-ekwuzi okwu ị na-aka ka nwụsụ na-achọ onye ọ ga-ewe na-agarị ka ifo spirit garị ka mmụọ ọjọọ ana m arahụ ụra ebe a anya ụra apụgo m n'anya nsogbu adịghị ịtụbala ịnwe ahụ atụrụ ka ime mgbe esoga ndị kwara aka ebe na ọ gị tụwara ime maka na ama m ije n'isi mbido ya na isi njedebe ịmaje jinata onwe na okenye ka ịbụ okenye na-amịgharị Omega no ụbanye isi n'ụlọ nka ọba na nke ọzọ osi na nke ọzọ ọbata na nke ọzọ ukwu ama ibe kwa ebe mmanụ tinye mmanụ n'ọbọ tinyekwanụ mmanụ n'ọbọ n'okenye ka ebu ọ ichu onwe gị afọ ijebe Oh, maybe this year you're in a bit of a hurry to get the Rakhi tied, Summer. Mmiri amansi n'ụlọ a agwa gị ihe agwa ị na-agụgo mma n'ime Ugomma na ebe n'afọ na ka ọ na-agba agba si na nwatakịrị a na-ime ọgwa kapsin otu ego m ji agwa gị mere mmanụ tinye n'ọbọ mba ịkparị ya n'aka ka pensụl na-akwụgharị ọchagala ahụ m ụra nsọ gị ji ekwo ụra na onwe ihe na-eme onye amaghị ebe mmiri si mara ya ọ da ama ebe mmiri si ọkọchị ya onye ọbụla na-ayị ara ma mgbe ara ya ji bido mụ na ya ka na-akwado na mmara na oyi ekwe mana m nwee ejebeghị eje ekwe kọbara bịati na-agwa bịati iche na ya ghọrị ịma aghọrị nwunye ọkwa mụ na gị na-agwụ n'ọlụ a kedu ife ị na-aghọrị onye mụ ka ị na-aghọrị ịma aghọrị nwunye ụka na-akwado ị ga na-akwado isi na-asị bịakefe onwe ihe ji ifu ya bịakefe nwatakịrị na-agba ifu nwatakịrị adịkwa ime ịta ego nwatakịrị ka gbasara gị onye bụ ibu nwe ebe ọ na-ebune gafụ ndị kpụ atụrụ ọkwa okenye dịka gị ịmakwanyere onwe ifugo ọchakwa ịgwọrọ onwe ugwu biko achọkwa m ụdị ebubo ebe a chọkwa ikwu dị ya Desmond na-eketa ọ dịka ọmụrụ ụlọ mata ya kpakwara onwe ugwu biko
Eh? Since Toto. If you're a sorrow. Eh? You need to get up. And so, what is it, mommy? Jira. See. Oui. I will. Afọ. Iba na-ebucha m ilu. Na-elu olu mmiri ọ na-afụ m. So, okay. Onye gwa. Okay, anu go. Me fere me no. Madam lo, ma gwa ya. Odoro gi go no, you know? No. Abago. Biko, those jiri nwayo. Fiche ba biko, iba adoro ma bad na enwu visit obitu. Me fere na ya ka ji you since on ya. Nwayo fiche ba. Madam lo, ma gwa ya. Come here. Bien bon, c'est ça. Aïe, je suis dans le matin. Nkotoko abala libe da liwe fi. Na il y a un bon result là. I know they go see that lady mo goma. Ba beba. Ba bezo. Bam, oyin to bra gima. O me do fun na la me ke do fun na o. Bevu, me ke do fun na o. Vous pensez ça va tasser mon gars? Comment tu braques ma? Tamaula, I love you. Like you way. See, make it. You. For work together, good. Georgina, I want you if you can. We stay together. My salary. You cut your salary. Tamaula. Oh God, give me money. Cut, give me. I don't feel I could do anything. I could put my help for you. I love you back. I love you back. Just create. I can't agree with you. Money things hella. Well, okay, give me 20,000. Give me, Jimmy. 10,000. Jimmy. Oh, Jimmy. Kojo, hey! So Kojo to bragi me, golo ma, pe vota, il a le golo, pe vota, il a le golo, o pe vota,
Ela ni jaho. Chineke fogona. Amesu. Akwara obi, ina sana izu. Taba. Mukone uche niile wo dogo. Gara kura. Amesu. Mako ihe agbara n'ụzọ. Ebuti nye mmụọ n'ọgụ gara kura. Iji ye gbuo n'ugo kwa gbara ndị abụọ. Mokoro ja kesi chonda. Ha nago. I'm going to share the gift of God to every one of you right now. When I want to be about this time, Monday, any moment from now, you know what I want to beg that way something against you. Can I hear everyone, receive it. Receive it. Receive it. Receive it. If you come on there, and we ain't the money to Mama, the party. But you have your name in that month. Can't get a name when I go now. Get it. Obro, now my name to tell you, but I have a mother. Put up with that. Only them. Buru temple. Buru. Otu a akini ko bi. Buru. Iwe hobi. Na ho ka bale. Nde wori na. Obro no na make ten white. No. Ọ bụ na anya efu ihe mere n'abalị na nke nwa gọvanọ Njinjiji. na-agba akpọ ihe ọma oghere ọnụ obi akpọ nke ọjọọ akpọ ọnụ. Ọ bụ na n'ihe mere n'abalị udo ga anyị n'aka Chukwu dị n'arụ anyị. Kebezo. Onye chi ga-eme eze ka onye eme eze. Nke ọzọ dị ka nwanne ya bụ na ana m eburu ụkpa ekene na-ekene Desmond nwanne ahụ maka ọ bụ na aka ejeghị na nkwa ọ yaghị ekwu ụka Na okwu nna m. wee na-asị Desmond eme ịgbalịtakwanụ ọ bụrụgodị so otu a ozukwele na-eme. Ịma na oge m batara n'ezi wee fụ ka gị na ọcha
nọ na-amachagharị mgbe lecha ya wee sị mba nụnụnwa bụ ezigbo material n'ụkpọ nwantịntị aka ka ị ga-eme akpata ụnụ like this na Shake nji wee sị mba ka mkpọ ụtọ ụnụ n'obodo a ka ụnụ bịa n'ụnụ bịa hara unu ga-akpatara gị ego ụnụ afụrani ka Chineke na-asị wee were amara wee saa ụnụ arụ so ka anyị ribe na-ekelere Chukwu na ọ dịrị isi ihe mere bụ na ihe na-ekwu ikwuru ọfụma ka nke m nwere ike ịdịkwa mma ọ bụrụ sọ amara o ji onyinye dị iche iche saa ya anyị si na nke aba na nke si n'ike aba n'ike sikwa n'ike aba n'ike wee bute ike na nwa gọvanọ na onwe ya nwatakịrị na-agagharị ebe nọ na-agagharị ebe nọ ama ma maka ka o ji nyezi anyị ezigbo ego onye anyị mbụ nwa gọvanọ nwatakịrị a na-esogharị m nwe ka o si eme ọ nọkwa ọ gakwa otu ọ sị ọcha bịa ọ dị m ka obi ya na uche dị n'ebe m nọ mbụ nwa gọvanọ maka eziokwu ga nna agara m ego na-agbata ebe m na-eje uche na-adịgodo ebe ị nọ ị ya amụrụ anya dịka azụ gbaa amamihe dịka agwọ ịmaka ọnọdụ anyị nọ n'obodo n'ime obodo tupu Desmond abịa si na-apịpụ wee si anyị gbakọta ebe a ọ bụ na aka Chukwu adịghị n'ahụ anyị ka ya nọ n'ime obodo na-akarị agheri akpọ egheri ịchọba ndị ga-enye anyị enye dazie n'aka ndị ya anara anyị anara nsogbu adịghị okwu dị ka ihe mana agwara gị na otu na-eme anya ọfụma adịghị ka bụ ha yiri m tunde uche ka eji ese gị anyị dara n'aka ndị ga-enye anyị enye karịa n'aka ndị ga-anara anyị anara anyị ekweke dị joka nwanne ife na-akpa ndị mmadụ na mụtụ a na-eke nna m otu ọmadụ butegoro ike na-arụzi m afọ achọrọ m ka mmadụ ka m ga-esi bido zigara nne m ego nne m atakakwa na afọ ncheta afọ na ndụmọdụ nne m na-enye m ga-ezigara ya ego n'oge na-adịghị anya nna m nke ka ga-esi mee onwe onye na-ezelara sasai pedi adịm ezelara onwe onye na-ezelara ego nsịghị na onweghị onye na-ezelara sasa ịkpọpụrụ akpọpụ ma pedi akpọpụrụ akpọpụ maka ha ncha niile bụ ndị si ọhịa fụrụ ndị emu Lily Negekwan? Yeah, where are you? At their house. Okay, can you come back to my place? Okay, I should come with you to lunch. Yeah, near here. Lunch. There's no problem. What am I doing? I'm doing nothing. I'm just idling around. Okay, Fiata. Okay, opposite that police station. I'm coming there right now. Okay. I should come alone. Okay, no problem. Oh, all right. I'm waiting for you. Okay, all right. Take care. Adamo. My shop now, yeah. Yes, I'm going to help with my phone now. The my bullet now. Oh, my God. Also, we are to check what you need. I ain't telling you. I told my from bad luck. My account over there. When I get a job, if everybody you need to make so. Go get some. Macadini and Mona get a job with that. Mbaya rakogari na gota omuna yo mbaya mekiti biye isubo wona se o debu isubo wona se kaje kwado o pe fure mo na deje o de kwado putan o tu aka ndiye so ije kwado chai puta ka ijo kete para chapa ngi na mwa ko do banya e ko susu kwa mu na ko no anu ma ni kita li fo kwa no na ko se I am So
Tell me more about you. Tell me more about your family, your siblings. To be sincere with you, Yeah. it's unfortunate I don't have a brother or sister. The only thing I have in life I treasure so much is my mother. That's the only person. That's so sweet. Yeah. You know what? I will surprise you. Right? Yeah, I will surprise you. You know what I'm going to do? I'll write you a check. So you go home and build a big mansion for your mom and then you take care of her. My goodness. Yeah. Wow. I wanna know. What's that? Oh God. What did you just say? You mean you will do this to me? Don't worry, I can do anything for you. You know I love you so much. Such a lovely one. You're welcome. I'll never remain grateful. All I have to tell you is Messi Mwande Boku. What? Why are you laughing? What did you just say? Messi Mwande Boku. Messi Total Boku. Missing one book. What's yes. that? Is that French? Yes, that's the way to say it. No. You mean to say merci beaucoup? Is that the way to say it? Yes, it means thank you. Merci beaucoup. No, this one I will argue it to the last. See, No. They always tell me Messi Total Boku. Oh God. It's merci beaucoup, okay? Okay, It merci. means thank you. Don't worry, now you're with me, so I'll get to teach you some of these French words. And don't worry. Okay. I don't even know. And I will open my mouth and say Messi Mwande Boku. No. Everything's gonna be okay? Yeah. Yes, it's a very, very lovely place. This one is going to give me vitamin K. Quick. Yeah. As well. What's vitamin Q? Vitamin K. You only choose to. Oh, you will kill me, my God. You're so funny. I love you so much. Love you too, baby. Do you know I love it when you speak your language? Yes, I know. Wow. You are Asampete. So what's Asampete? If you in B2 contest, you win. That is the meaning. Okay. Oh God, you're so funny. You're so funny. In French, it's jolie. Oh, Jolie. Yes, jolie. Jolie, the one. Pretty. Yeah. What? Looking Nyash killing goat. What's the meaning? Looking Nyash killing goat. Oh God, I don't know what you say. God, you're so crazy. We know. What are you doing? Check out coughs. Who am talking Mary? Can you check out Mary? I'm talking Mary. You don't do more than you. What's okay? Esse cara é muito dinâmico. Eu era melhor. No. Who's one girl? No. A person now come on out now. Oh, you like? I like Ponga. Ponga Naya. What did I win? What? Enyi die ugbo ole ka m kpọrọ gị chewe aka ghọrọ ụbịam ọnụ ntụ